Lekwa, anyị na-eshi ihe abalị. Ụmụnne m, lekwe okwuchi ite na-emebigbu emebi. Anyị shi ka anyị shie ya. Anyị na-eshi ka awụ ee ede edela ji abịachi bịakwuo na ahụ ihe agwụwagwo alụla anụ ihe bụ akwụkwọ ka nkụ nshi enwu ka gas. Ọ maka ndị ama ha ka ha nshi eshi ihe, ka anyị si esi ihe na nkụ. Lekwela oke anyị ma wịnya mmalụ, wịnya ọyịla anyị werula eshi. Ọ ihe nshi ka m bugo mgbara m ụlọ dọkụ anyị abịakwa. Lekwe dọkụ, dọkụ ala agba nke nọ awụ isi, isi ji na isi ede na isi ji edesara ihe anụnwa for planting. Ile n'anya ga ịhụ isi ji, hụ isi ede, ịhụla isi ede. Ihe anụnwawu mmiri ta ha ala zoo akọ ede ebido wee tinye bi. Otu a ka anyị si eme ya. Maka m na-egosikwa ulu nke eshiga eshiga ee ka unu nekwenụ. Adakụ, Adamma, Ada, Adakụ, Adamma, Ada.